Igbo ụtụtụ ọma eji m aka na imere ọfụma ebe ahụ ị nọ. Ana m asị ka chi fọrọ taa pụtara gị ihe ọma. O wee bụrụ etu a ka anyị si anabata gị n'ihe omume anyị nke taa bụ ka o si mee. Ịmarago na ka o si mee bụ ihe omume anyị ji agụpụtara gị akụkọ ndị gbara elu n'ihu akwụkwọ kwa ụbọchị, nke nwa bekee kpọrọ newspaper review. Eji m aka na-edi njikere ịnụ ka o si wee mee. Taa bụ Mọnde, ahịa Afọ, mkpụrụ abalị 4 n'ime ọnwa 12 nke afọ 2023. Aha m bụ Emilia Onyinyechi Nwankwo. Dịka isi wee mara, mụ na onye isi ozi n'Ugwumba telivishọn Maazị Mike Onovo ka na-anọrịkwa. Maazị biko kene ọha na eze. Obi Igbo anyị ekene unu nnọọ n'ọnwa ekeresimesi, nnọọ n'ọnwa Disemba, nnọọ n'ọnwa ahụ anyị ji eleta ọmụmụ nke Kraịst. Anyị nwere asị unu sonyere na anyị dịka anyị na-aga n'ihu. Daalụ nụ. Akụkọ mbụ anyị nwere ebe a wee sị Peter Obi reacts as Tinubu's government sponsor 1,411 delegates to COP28, that is Climate Change Conference, ha gara na Dubai. Ka igwe ndị mmadụ ọgbọ dị sọ Peter Obi na-akọwa na-ekwu na ihe dị etu adịghị mma, na aka na-achị obodo anyị bụ Tinubu kpọkọrọ mmadụ 1,411 people wee jewe conference. Nna ka ị nwere ike ikwu maka nke a? Ihe ọ bụla m kwuru ọ ga-eru ka Peter Obi kwuru, kama na ihe a na-eche bụ na anyị amarugo na etu aha ka ọchịchị a ga-adị, maka na ọ dị ka otu esi n'ọwa mbe na gọọmenti of ọwa mbe, maka na nke bụ ikporu 1,411. Kedu na-eche ihe dị ọ tren ka ọ dịka plane gịnị ka sọ ndị mara Naijiria aka bụ ndị China. Ọsụsọ ndị China bụ ndị kporu ụdị mmadụ ahụ wee bịa ya bụ conference, maka na iru China bụ na bilion ka ha nọ. Mana nsogbu bụ na China ejighị ego ebite aga ya bụ njem. Erukwe n'ebe ahụ ndị China kpọ aga bụ ndị nwere ike irute ebe ahụ ha ekwuo ihe bara uru, ha enweghị ike ịma etu a ga-esi wetagasịrị ndị be ha ndị ga-abịa tinye ihe, maọbụ ndị ga-azụrụ ha ahịa, maọbụ ndị ga-eso ha mee ihe iji wee kwalite akụ na ụba ha. Mana nke Naijiria bụ na onye ọbụla kpọọ onye nwaanyị, kpọrọ nwanne onye nwaanyị, kpọrọ nwanne, ma ndị drivers so ga ya bụ mmemme. Ekwuo na kịta mgbe ndị mmadụ tiweziri mkpu, ndị gọọmenti wee pụtasị na ya bụ na ọ bụghị ha niile ka ndị gọọmenti gbara ụgbọ maọbụ ndị gọọmenti kwadoro. Enweghị ihe gbasara ihe anyị ma bụ na Naijiria kpụ 1,411 wee gaa Dubai. Nsogbu bụ na ka ha ruru ebe ahụ na ha na-achọba ebe ọzọ a ga-ebite ego, ụmụ na ụmụ ga-ebido kwụwa. Ọ bụghị na e nwere ihe bara uru m ga-akwụkwọ ha gatara ebe ahụ. Kedu ihe Naijiria kwupụtara? Ha nata njụọ ha asịghị na agwa na ndị mmadụ na ndị foreign investors juru ebe ọ bụ na ndị kọmpanị dị adị na Naijiria na-apụ ha niile na-apụsịsị apụ, ma ndị na-ana Ghana ma ndị na-ana obodo ndị ọzọ. A na-aga hapụ na ọwa mbe gọọmenti ka a nọ n'ime ya ugbu a. Gọọmenti of ọwa mbe, ihe nke a dịkwa egwu maka na amanụ ma oriri kọnferensị nke a gara ime ebe ahụ oriri ka ọ bụ kwa ikwu maka ka a ga-esi wee dozie obodo. Ịmagonụ na ihe na-adị n'ụmụ ihe abụ ọ na-emekwa na gọọmenti ọbụla, ọ bụghị sọsọ Tinubu. Enwere etu esi wepụta na a chọrọ mmadụ 10, asị gị kpọta mmadụ 4, onye akpọta mmadụ 3, onye akpọta mmadụ 5. Mana ebe ọ ga-adị mkpa bụ na ọ bụrụ na ndị ahụ a na-akpọta nwere ihe ha na-aga itinye. Ị ga-eji tinye n'ihe ọ bụ na ego gọọmenti dị na enwere ọ na Naijiria ka otu prezidenti chịburu anyị sịrị anyị na nsogbu anyị abụghị ego. Gọvanọ kwuru ya na nsogbu anyị abụghị ego, na etu anyị ga-esiri ego. Ya bụ na nsogbu abụghị ego eji aga ya, na enwere ego ebitere ka fọrọ. O ruo mgbe ahụ na ego a ga-eji gị ya abụghị nsogbu, na ndị ga-aga ya gbojuo ndị mmadụ ka ma ga-hapụ ihe ha na-ekwu. Ya bụ na onye nke mbanye n'ọchịchị kịta ma ndị nkwadobe ma adịghị nkwadobe na nwekwara ike nsi etu ahụ wee a ga na-akwụghị ụgwọ ọnwa ihe dịka kọmpanị 3. A ga na-akwụghị ụgwọ, a ga-erucha kọmpanị 3 na-akwụghị ụgwọ ọnwa. Enweghị ihe ị na-arụ, ịnọrọ onwe gị. Ọ ya wụ ọwa mbe gọọmenti. Si nke ọma mewe nke a wee bụrụ ka o si wee mee dịka o si eme kịta. Ọ bụrụ na ị chọrọ ịgụtakwa ihe gbasara akụkọ a, gaa n'akwụkwọ Sun jee gụta ya nke ọma. Akụkọ ọzọ dịka ibe ebe a wee sị JAPA hospitals reduce outpatient surgeries as 4,000 doctors migrate. Enwere akụkọ anyị na-agụ ụbọchị a gbasara ndị ụlọ ahụike ndị dibịa oyibo etu ha si apụsịsị na Naịjirịa
ịga obodo ndị ọzọ ị ga-achọta ebe ndụ ga-akara ha mma yanwa ka a na-akọwazi kịta na even Lagos State Teaching Hospital na ha enweghịzi ndị dibịa oyibo n'ebe ahụ maka na ndị na-aya ahụ akarịa maka ije na private hospitals ịfụ na ego ha na-akpọ afọ ebe ahụ ka nkụ wee karịa nke ndị gọọmenti ya nke a wee mezie na ndị mmadụ tọkpọrọzie na gọọmenti hospital ebe ha na-achọ ebe ha ga-akabite ego o wee buzie na enweghịzi dibịa oyibo na-enekwa ndị mmadụ ọkwa sịnasị ndị ụlọ akwụkwọ ha zụpụtawa dibịa oyibo ịma na nsogbu dị na ihe na be anyị bụ onye ọbụla na-achọ ebe isi ọbụla na-achọ ebe ogwe dị nro ya bụ na enweghị onye ga-achọ ka ọ bụrụ mgbe niile ọ bụrụ ikekọta orie ọ bụrụ na ịkwụcha bilion a na-akwụ n'ịzụ mmadụ na akwụkwọ ịzụcha pụta ọ bụrụ na enyeghị ihe ị chọrọ ifu ebe a ga-enye ihe ị chọrọ ịga ihe a nọ bụ ebe ọ bụ na mbọ dara ya daa n'ihu ọgụ mana etu ọ danarị n'ụdị na afụghịzi ndị dọkịta ga na-arụ n'obodo anyị bụ Naijiria ọ ya bụ na nsogbu adịna maka ihe ọ pụtazi bụ nọọ ndị native doctors ga na-agazi enye anyị ọgwụ mgbọrọgwụ na mkpa akwụkwọ mana ọ bụ ihe kwesịrị ime ka ndị gọọmenti ọ bụrụ na uche leba ya anya ozugbo mara ihe a ga-eme kpọchita ndị enwedị onye ị na-akpọchite maka gịnịkwa ihe ọ bụ ndị nke nọ a ga-elezi ha anya ọfụma nye ihe ha chọrọ onye ọbụla agafe na enwedị na onye na-achite hapụ maka onye na ọkwa n'ime ụlọ ọgwụ na Enugu ka a gara tọrọ onye dọkịta n'ime UNTH ka a gara tọrọ onye dọkịta ọ bụ sọsọ na ego a ga-enye ha na obi izu ike na ọ bụrụ na ị nọruo ebe ahụ na-arụ ọrụ eruo ihe ọbụla ruru ga-enye ihe nke ọbụla ị kwesịrị ime ị na-eme mana ọ bụrụ na ị nọzi n'ebe ọ ga-abụ anọ etu a asịghị atọghọ nwanne atọrọ ma ọ bụ nke a nsogbu ka nkụ ya bụ onye fụkwa ebe ọ na mmụọ afụkwara ebe ọ bụrụ sa na ndị obodo Igbo nwere ebe a ga na-asụ Igbo ebe ahụ asị m bịakwa aga m agakwa maka ebe a adịghịzi m mma na ịfụ ka m gbajichara dịka ya ihe nke a karịa biko gọọmenti etiti si mara ihe unu ga-eme maka ihe dị etu a maka na ọ bụrụ na ndị dibịa oyibo anyị wee gbafucha ejewe obodo ọzọ ịmanụ na anyị tọrọ atọ ihe dị etu adịghị mma na mmadụ ga-enwegodo ahụike tupu wee kọwazie ihe ọzọ ịmakwasọ ihe na-enwe mgbe na ewu na ịma na iruo na bank ị ga-ahụ ndị dọkịta na-arụ na bank ya bụ na ndị dọkịta na ndị ọzọ na-arụ n'ihu onwe ha arụ ike na-aga n'ebe ọzọ rụọ ọrụ ị nwere ike gaa na ebe a na-eme dịka ndị oil industry efu dọkịta na-arụ ebe ahụ mana mụnwa kịta dịka onye kwuru ekwu enweghị ike ịga n'ụlọ ọgwụ ga rụọ ebe ahụ ka nke ha nọ bụrụ nsogbu eziokwu nọọsụ ha ma nke a mere o ji wee dị n'oke mkpa na a ga-elebara ha anya it's very very important biko ọ dị oke mkpa na a ga-elebara ha because ọ bụrụ na ndị mmadụ wee nụsịsịwa maka ahụhụ ndị nchekwa ahụike ga-eletewe ha ịma na ihe dị etu adịrọ ị kakwụkwa n'okwu ọgwụ adịgboroja kama mbọsị ọzọ ka anyị kwuo maka nke ahụ maka chọkụ ka a na-eresizi anyị ugbu a ịhụkata ọgwụ ịba ajụ ịna mana ka anyị gaa n'ihu Chizọba ka anyị gaa n'ihu ọ bụrụ na ị chọrọ ịgụtakwu ihe gbasara akụkọ a gaa n'akwụkwọ Punch jegoro ya nke ọma ọzọ dịka ibe ebe a wee sị Federal Government of Nigeria distributes POS machines to physically challenged persons in Anambra. Nke a wee na-akọwa na ọ bụ isi kwuo ọ bụ ibunye ndị ọrụsị POS machine ọ wee ebe o biri ihe ndị be anyị na-amakwanụ bụ na mmadụ nwere ọrụsị abụkwanụ na onye ahụ na-akọziri ya ngwụrọ na ụbụrụ ekwesị ama arụzi ọrụ maka na ụfọdụ n'ime ha ọ bụrụ na inye ha ọnọdụ dị mma ha nwere ike iji ụbụrụ ha chepụta ihe na iburu POS machine ga-bunye ndị ọrụsị bụ na enwere mbọsị ọsọ gbawara ma ego edowere ebe ahụ ma ha na-abụ ama mgbe ụfọdụ anyị na-eche echiche na-akpọdo isi n'ala ama m ihe kedu ndị a sị na ha so ndị International Fund for Agricultural Development and VCDP nke a na-eme na Ọgbara Local Government Area na Anambra State ejizi POS eji wee ọha na Federal Government tikọrọ aka ebunyesie ndị a POS amanụ POS ha bunyesi ha bụ ka ọrọzi mgbe ndị mmadụ hụrụ ihe ga ha ọrụ ha ji emewe na-emete ihe ga ha ma bụ POS exchange ọ bụrụ na mụnwa tụbatara POS machine afọghị m etu m ga-esi ree ya ọ bụrụ na gị nwa dịka nwanne m nọ n'ọchịchị ma ọ bụ na enwere ihe na
ekonukosi kama si ke nwunye ndị ara Hey. ekesi ya ndị ara ma ya wụrụ na ọ pụrụ Ya aka wụrụ na ọ akwụ gara ụgwọ nke ego m ghara ịna n'iyi ọ ya bụ ihe na-eme na ihe a otu obodo anyị a siri eche echiche nye Anyị ihe gbadoro dị ka isi na- mgbapụ ike ka ị mere ihe a. anyị kpọdoro isi n'ala etu ọbụla anọ mee ya ma ya wụrụ n'ahịa n'azụ Ya Nsogbu adị. gazie ka anyị gaa n'iru akụkọ ọzọ anyị nwere ebe a wee sị FAAN, that is Federal Airports Authority of Nigeria Airlines, ban usage of Ghana must go bags. ahụ ọdịkwa ha mma ọ bụrụ na ejighị Ghana must go ka ihe a ga na-eji ọ si wetazi akpa ajụ ma akpa Ha bis sị na ihe a na-etinye si na Ghana must go na ndị na-apụ n'obodo na-anọ abụ ha tinye ihe ha ji apụ o mebie wee mezie ha na-akwụ ụgwọ ihe ha na-achọrọ ịkwụ maka ihe mebiri emebi. Ghana must go na-emebi Ghana must ọ dịka ihe nwa anaghị ejide ya ọfụma asịsị tinyewe ya na katọn maọbụ na akpa ọzọ nwere ike imechi ọfụma si hapụ na Ghana must go. Mana ihe dị etu a siri ike maka na Ghana must go bụ akpa anyị mara ọfụma na ọbọdị so na Naịjirịa na Afrịka ha na-eji ya ha achọwa na imebiri ndị a ebe ha si eri maka na amagha m etu a ga-esichi ụgbọelu ọ na-anọ ọnwa one n'elu ma o fepụ ọnwa one ka ọ na-anọ enwere onye ga-aga anọkọta etu a o buru nri ofe egwusi osiri wee donye n'ime Ghana must go ka ọ asị na ọ gbara ụka ka ọ gị ama m ihe ha na-akọwa ịma na anọkọta ewepụta ofu iwu ọnọkọta ewepụta ofu ihe mana ha na-akọwa na ndị na-eme travel na ndị na-efepụ n'obodo na-ejigasị ụmụ ihe dị aṅa ụfọdụ ịmanụ na ka ndị be anyị si eme ma ihe a na-eri eri ma nta n'imo ejire so ụfọdụ oge ihe dị etu emebie n'ime akpa o wee bụrụzie ndị ọdụ ụgbọelu na-abịa akwụ ụgwọ ihe a mebiri emebi. ha akwụchago ụgwọ akpa na-efu efu ma ya fụzieri mmadụ ịkwụ ụgwọ na ntinyere ihe n'ime akpa m aghọtakwa m akụkọ ahụ ikekwe a ga-aga ịgụgharịa ma ọ bụ ndị na-ekiri ya ọ bụrụ na unu gụọ ya Apụta ka m si wee fụ ya akpa na-efu efu akwụchabeghị ụgwọ ya ma ya fọdozie nke ịkwụ ụgwọ na ntinyere ihe na-akpọ wee mebie ntinyere ogiri n'ime akpa m ji aka m tinye ọ bụrụ na ọ bụghị ụgwọ bụ ihe butere o ji mebie mmụọ aghọtachaghị akụkọ a maka na ọ bụrụ na Naịjirịa anya ikekwe ọ bụrụ na ndị a na-apụ n'obodo oyibo na enwere etu a na-echi atinye anya ọnụ na nke ha maka na ọ bụrụ na akpa gị fuo mana airport tupu ị nata ego ya akpa na-efu dịka nnụnụ na-efu n'ime ọhịa kezie ka ọ ga-eji bụrụ na m bute ihe dịka na m kpebiri ka m buru ofe egusi wee tinye n'ime akpa m o mee abịa m na aha ego ya ọkwa m a tinyere ya mara na ọ ga-emebi emebi ọ bụghị ma ọ bụ na ọ na-abụ eru ebe ahụ ikekwe ụgbọelu fegata ofuo amaghị m ebe ọ ga-abụ ị na-aga ụgbọelu anọkarị ofu abalị ma abalị na-abụ na-erito ọ bụzi ugo na-efe abalị one n'elu ya bụ hapụ ndị a na amaghị m aghọtachaghị m ya ikekwe ihe mebụ na ihe edochabeghị anya maka na ọ bụghị so naanị ndị a na-arụ akpa Ghana must go ka a ga-emechiri ebe ha si eri ma ndị anyị nwa bụ ndị Naịjirịa ma ndị obodo ọzọ n'Afrịka ji akpa were na-apụ njem ọ ga-emetụta ha maka na akpa bụ ya ka anyị kacha were eme ihe ghọtago hapụ ha na emecha iwu Naịjirịa bụ etie ya ọ maka ndị opekata mpe ka eji na-eti nwere ike tupu ị ga-ama kịta onye ọzọ maybe another business person abịakwa rụọ akpa ọzọ dịkwa ka hapụ ya na ndị Aba nọ na-eche ha ọ bụrụ na akpa ahụ Aba ga-arụpụta ozugbo a ga-arụpụta akpa ọzọ nke a ga-abụzi nwere ike ọ bụrụ Cameroon must go Aba must go Aba ga-adị biko ọ dị mma ka anyị gaa n'iru ya bụrụ na ị chọrọ ịmatakwa ihe gbasara akụkọ a gaa n'akụkọ Vanguard ga-agụrụ ya nke ọma ọzọ dịka ibi ebe a wee sị Imo Police Command fingers IPOB ESN over gruesome murder of security chieftains. Ihe na-adazi na Imo steeti wụ tigbuo zọgbuo ọ dịzi nnọọ ka amaghịzi m ihe m ga-ekwu nnọọ onweghị akụkọ ọzọ na-adazi n'Imo steeti na-abụghị tigbuo zọgbuo ama m ihe na-eme ebe a nya ka ndị Imo Police Command na-ekwuzi kịta na ndị a na-egbusisi ndị egbusi ma ndị polisi ma Gịnịwan High Chief egburu ụbọchị a nọọ ndị IPOB na ESN ka ha na-atụ aka bụ ndị gburu ha ihe mewu na ihe a bụ okwu nchekwa obodo ọ bụghị okwu a na-atinyekewa ọnụ etu ahụ mana ihe na-agba mgharị bụ na ndị ọdaha na n'ihe gbasara ndị IPOB na ndị
ESN na ndị otu ha ndị polisi apụta ozugbo kpam maka na amago na enweghị ndị ọzọ a ga-egbodo ya ị ga-asị na onye ochi gakwutere ugbo ebe ibu egbe onye ochi gburu ya na ọ bụrụ sef na ndị IPO ndị ESN na ndị IPOB na ha na-efe efe anya yọọ na ha biko na ha soro bịa menwe ihe na mana amago na ụfọdụ n'ime ha mana m ka ọ ga-eji bụpụta enwere ihe ọ na-abụ adapụtasị na aka na-eme investigeshọn nke a da-emezi investigeshọn nọ emekwa ha na IPOB ọkwa eziokwu na enwere ndị ji afọ IPOB na-eme ha na maka ma ndị a tọrọ na abụrụ ụfọdụ n'ime ha pụtasị na ha na-ekwukwe ha release Nnamdi Kanu anyị amarugo na ọtụtụ ndị na-eme ya bụ ndị ekperima kama na ya ga-enwenata ebe a ga-ebido aka achọcha ebe a ga-ebido aka afọ ebido ya n'ikpere mekwa anụ ihe ọ na-abụ ndị polisi ha chọcha onye ọ ga-akpa afọ akpọ ndị IPOB maka na ọ ya ga-eme ka ndị isi nefere ha anya na ndị ha na-emebu mpụ nke bụ eziokwu bụ na amazi ebe mmiri si abanye opi ụgbọgọrọ amazi maọbụ ọkpụ isi amaghị akpụ ka ọ bụ agụba adịghị nkọ amakwanụ otu a ga-esi wee kwụọ nwaanyị ukwu wara maka na onye na-amaghị ebe mmiri bido mawa ya anaghị ama ebe ọ nọ wee kwụsị ya ihe a niile na-ada n'ala Igbo na ọbụghọzi so n'Imo steeti ọ bụrụ na enezighị ya anya ọfụma mara nke bụ nke a ga na-asịkwa ndị unknown gọọmenti amazi ndị bụ ndị ma ndị ESN na IPOB ka ndị dị aṅa ka ndị isi ugwu bịa na-enye anyị nsogbu onwezi onye ma nke bụ nke ya na gọọmenti etiti biko kụnye ọfụma marụ nke bụ nke ka marụ nke a na-aya ihe unknown gọọmenti na-agbakasịzi ntị ọ bụghị tata ka o bidoro mana ọ bụrụ na ọkpụ isi amaghị akpụ isi ya ga-amụzi ọrụ ọfụma ọ bụrụkwanụ na agụba adịghị nkọ a ka na-ere agụba n'ahịa ka ọ ga-abụ na akpụ isi ọ dị mma akpụ isi akpụkọta ya na afọ ọnụ nke a bụ eziokwu biko si nke ọma mewe nọ ihe anyị na-ayọ n'obodo anyị ọ bụrụ ebe a ka anyị na-achịkọta ya ọnụ n'ụbọchị nke taa n'ihe omume ka o si mee eji m aka anyị nọnyere anyị rute kịta echi bụ ụbọchị ọzọ maka na asị na anụ gbara taa na echi bụ nta aha m bụ Emilia Onyinyechi Nwankwọ kpọọ m Adaọlaedo biko onwekwana uru ọba na anyị na-achụ àjà mana anaghị ahụ udene biko sonyewere ihe anyị na-eme maka na asị na ọ dịghị mma ịhapụ ebe a na-echi ọzọ wee jebe ebe a na-arụ agwụ nke a bụ nke anyị biko ụmụafọ Igbo sonyebere ihe anyị na-eme binye aka ịhụnanya tinye ozi na ngalaba ozi ma kesaa ozi ya dịka ị na-eme nke a ihe ọma ga na-agba mgbọrọgwụ n'ime ndụ gị nke na ọha na eze ka anyị na ọ dị m ụmụafọ Igbo daalụnụ dịka anyị na-apịachi ọnọdụ a achọrọ m itinyetụ ọnụ n'ihe okwu naha ekwo abalị ịtọ gara aga ka nwanne anyị nwoke Stanley Ụzọchukwu onye Osumenyi ọ bụ onye Osumenyi mepere họteelụ kacha ibe ya na mba Afrịka na Lagos ụfọdụ ndị mmadụ na ha akpụ eyi na-eme ihe na ịga na soshal midia ọ na ha ekwo ka o ji arụghị ya n'ala Igbo ka o ji mee nke ụfọdụ a na-asị na o kwesịkwa na ọ bụrụ na ọgba ụsụsụ ya nwere na enwe ndị ọzọ tinyere ego n'ime ha na-ama nkwekwe ka arụọ ya n'ime obodo maọbụ ebe ụdị ego ahụ na-ama mpụta mana ofu ihe m marụ bụ enwere nke m fụrụ ụnyaa ebe ọtụtụ ndị mmadụ ndị be ha ndị obodo be ha ya bụ ndị Osumenyi ndị yutu gaa n'ebe ahụ na-aga arụrụ ya akwari ya ọzọ gara n'ihu ama nne ya ka a gwa ya na asị na charity na-ebido n'ụlọ ya bụ na ya bụ ihe bụ na ọ bụrụ na iruo na Osumenyi na ihe eji egosi odogwu bụ ihe iruru obodo ọ bụrụ na enweghị ihe iruru n'obodo ahụ ewepụta chọọ igosi na gị wakarịrị maka na amaara m na Stanley na onwe nwere onye ahụ nwere Stanley filling stations bụ dị n'Ọka na ọtụtụ ebe ndị ọzọ dị iche iche ya bụ na ọ bụrụ na ọ pụtara chọọ ime odogwu ọ bụrụ na enweghị ihe o mere ndị Osumenyi ga-asị nwoke m gee ntị itonitobe maka amaara m na agụwa ndị nwere ego na Osumenyi nwere ike ọba ihe na ndị nke 12 ya bụ biko ogugbo unu ego ka o ji achụ ego mana ihe anyị ga-enyezi ya bụ ọ bụrụ na etu ọ rụrụ nke a bụ ụlọ ọrụ ahụ riri nde kwuru nde ya sịkwa ndị ya na ya so eme nke m maara na ma ndị ugwu ma ndị ọtụtụ ndị mmadụ so tinye ego n'ime ma ndị chịburu Naijiria ya sịkwa ndị ahụ ya na ha so eme ha doo biko na achọ inwe branch ofu dị n'ala Igbo o nwere ike ọmarụ uche ka nke Lagos mana si rụọrọ anyị ofu n'ala Igbo ma ọ si rụọ ụlọ ngwaahịa ebe a ga na-emepụta ngwaahịa n'ala Igbo aha m bụ Mike Onugbu ana masị unu ka emesịa